ụmụnne m laghachi m ka m kwuo nke ọlụ hụrụ okwuo Adakụ Adamma ada n'ịmara mma ada ọlụ hụrụ okwuo ada n'ịmara mma ada nke esetikwe nke wụkwa nwanyị ịlụ nwoke ọnya ka nshi ka m bịa kwuo taa maka nwanyị ịlụ nwoke ọ dụbarala gboo la nwanyị la alụ nwoke adị ama ma ọwụla papa la mama nwoke gwa uduso nwanyị la ka ha mụrụ ha mụọ nwanyị ahụ ha bịazi alụwa ọlụrụ la be ha akpọ ihe akpa ịwa ahara n'ụlọ ọlụrụ la be ha ahụ ụmụ nwoke ala abịa atọwa ime ọ alụghị nwoke alụ mana ụmụ nwoke la abịala atọwa ime nke bịa ọtọwa nke bịa ụfọdụ sef nwa ahụ nwere ike nwee ego ọlụ nwoke ka ọ achọ mana ihe ọ achọji iwu utu maka na o nweghela utu o ji atụwa onwe ya ime ịghọtagwu o nweghela utu a ka ọ achọji utu ala atụwa ya ime ọ tụwachazi ya ọmụọ ụmụ mana ọnya ka m bịara ịkọwa ha mana ihe na-emeji n'ụwa ha lebekwela anya nwaanyị because she married 5 men. Hi guys, we are in the house of the woman that married 5 husbands. You know, she has been trending online for days now, and I'm here to interview her. I'm here to see for myself. What's your name, madam? Okay, I'm Susan. Susan Tabo. Susan Tabo? Yeah. Which of your husbands is Tabo? They're all Tabo, yeah. Yes, they're all Tabo. Okay, they're my name. Yes, they're under me. Okay, they are bearing your name. Yes. Okay, so nwoke na-ebi ya aha nwanyị. You've been trending on days, and I've been reading a lot of comments. Of course, people will talk. I knew something like this would come up, but it's none of my business. Yes, it's none of my business. They own their phone. They solve themselves, so I don't really care about what they have to say. Do you get the fact I'm married to my man? That's just the only thing that makes me happy. I don't know what people are talking about. Yes, also, though I've not seen. Do you get? I've not even checked the comment section, but truly I know that a lot of people will be saying trash, but it's none of my business. Okay, because you know this is different from what we see. Oh yeah, all the we are used to women marrying several men. So your own is unique. So that's why people are talking. Or don't you think so? Okay. First of all, I'm different. You know, I know people will be like, I'm trying to, cause problem into this, society. Do you get? A lot of men would like to follow my steps, but I'm not trying to advise anyone to follow my steps. This is my own life, and it's working for me. Do you get? It's working for me. I'm married to 5 men, and I'm happy. They are all happy. So how many children do you have? Okay, I have 7 kids, yeah, plus my adopted children. Yeah. You have adopted children too? Yes, I love kids. Like, people don't understand when I say I love kids. I love people around me. Do you get? So all of you, your 5 husbands and your children all stay in this house. If you go in there, man, it has so many rooms. Like how many rooms? So many rooms. Yeah, just so many rooms. I don't want to start, talking much. I can't go into details right now, but all I know is this one I'm just going to how do you meet them in the other room, understand it since I watched the video. I've been trying to we are just one woman. Nyafụta ihere alagwa ahịa ụmụ nwaanyị akpụgo nkuanya ụmụ nwoke ekweji maka ihi ego ejeji akpọdoro nwaanyị ishishi lụba ha nwaanyị alụba ha ilecha ndị a alụ ụmụazị ụmụ nwoke enweji ihe ha chọrọ ime ihe